Nobodoma. Asimu Zion Nobodoma. Zion Nobodoma. Umuchuku Zion Nobodoma. Aya kono yonkembo. Kora Yubulaba. Kaibezu Menzeri Bulato. Zion, Zion, Zion. Nobodoma. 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 Zion Nobodoma. Hallelujah. Hallelujah. Kelele Jehovah ni na dema. Biko no dinala. Anyị na-ekele Chineke ekene onye mere ka ndụ fọdụrụ anyị n'ụbọchị nke taa weduru anyị niile n'otu n'otu si n'ụlọ anyị dị iche iche wee bịa n'urukwu ya ife ofufe n'ibuli elu na ije ya mma. Anyị na-asị Chineke onye mere nke otuto niile dịrị ya n'aha Jizọs Kraịst. Ọ bụ na anyị lee anya kemgbe Sọnde gara aga anyị na-ezukọta Chineke a na-agwa anyị okwu wee na-atụlite mmụọ anyị wee na-eme ka okwu nsị ya wee na-adụ anyị ọdụ wee na-eme ka anyị wee bụrụ ụmụ nke Chineke n'ime mmụọ na eziokwu. Echi gara aga bụ Satọde anyị nụkwuru okwu nsọ nke Chineke nke ga-amalite nke akọntinu ụbọchị nke taa site n'aka Chineke. Anyị nwere nna anyị ukwu onye Chineke ji eje ozi na chọọchị ya. Nna anyị n'ime Chineke bụ our Lord Bishop, the Right Reverend Dr. Ephraim Ikako, the Lord Bishop of the Diocese of Amici. We have been here since yesterday. I know since yesterday, and I'm koma no onye obere abịara ụka ebe a yesterday wee n'okwu Chineke o kwuru. Ọ ga-ala n'ụlọ dụọ onwe ya ọdụ. Ọ wụkwa ka ọ na-agwa ndị a o metụtara m onye ukwu ma onye nta. Enwe onye bịara yesterday okwu o kwuru na-amatụghị n'ahụ chee echiche jụọ onwe gị ajụjụ. Gị mara na ị nwere ike iwu telefon kanet. Because ama m ka ọma na okwu o kwuru yesterday onye ọbụla nọ ebe a ma onye ukwu ma onye nta nwatakịrị ọ rụtụchara onye ọbụla aka. Ama m na ka anyị ga-anụkwa taa ga-eme anyị ka anyị wee nwee ike chegharịa ma chigharịkwa. Onye nwe anyị ga-agọzi anyị n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Anyị ga-eji abụ 257 wee kwado onwe anyị ịnụrụ okwu Chineke. 257 abụ 257. Onye nke n'otu sie mkpu nke a ike zisa ozi dịrị ngọzi n'ụwa niile, gbasa ozi n'ebe ọbụla mmadụ nọ. Onye nke kwere ka ọ bịa.
Chineke kwesịrị ntụkwasị obi. Gị onye dị ndụ ruo mgbe ebighị ebi, onye na-adịghị anwụ anwụ, onye ike niile dị n'aka ya. Gị bụ so onye pụrụ ime ihe niile. Ọchịchị gị na-adị site ebighị ebi ruo ebighị ebi. Gị na-ekwu okwu na Jerusalem, o jee na Judea mee ihe ukwuu. Okwu gị ka iji kee ụwa. Okwu gị na-enye ihe. Okwu gị na-enye ndụ. Site n'otu okwu a n'ụtụtụ a, Chineke, nye ihe n'ime ndụ anyị. Weta ndụ nye mkpụrụ obi anyị. Ma mee ka ndụ anyị bụrụ ihe ga na-adị ọcha na nsọ n'iru gị, ebe ngọzi gị ga-abara ya ụba mgbe niile. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko ka anyị nọdụ ala. Good morning, everybody. Eji m ohere a na-ekene Chineke, onye nyere m amara ka m sonyere unu na Anglican Church of the Messiah Okota na program nke afọ a. Agaghị m ikene dịka m mere ụnyaahụ the Lord Bishop of the Diocese of Lagos Mainland, the Right Reverend Belu Johnson, onye tinyere aka n'akwụkwọ ka m bịa. Ana m akọwari nne na Anglican Church bụ chọọchị nwere usoro. Ọ bụrụ na ị bụ bishọp anywhere, iteta ụra, ịmaba ebe sọrọ gị na-ekwu okwu Chukwu, ị ga-enwetarịrị ife a na-akpọ approval from the bishop of the diocese akpọrọ gị ikwu okwu Chukwu. So ọ bụrụ na ị jụọ my Lord Bishop of Lagos Mainland, onye guzo ekwu okwu Chukwu na Anglican Church of the Messiah Okota this morning, ọ ga-agwa gị onye ọ bụ, because I ask him, my Lord, you are welcome. So ana m ekene ya in absentia through the vicar, kenere m Bishop Kuku, si na ọ bụ ndị oyibo asị, we're not taking it for granted. Chineke ga-agọzi Bishop karịa ka ọ gọziri ya n'aha Jesus Christ. Na-ekenekwa my brother Venerable and the vicar of this place for the right hand of fellowship given to us. Thank you, sir. Na ndị ụkọchukwu niile, na ndị FAC, na ndị Anglican Church of the Messiah Okota. Onye nwe anyị ga-agọzibiga unu oke n'aha Jesus Christ. N'ụtụtụ a, anyị chọrọ ile anya n'okwu Chineke. Ofu arịrịọ ka m chọrọ. Onwe abụ maọbụ egwu ụmụaka Sunday School maọbụ Anglican Children Ministry na-agụkarị ma ha chọọ ime ihe a na-akpọ Bible recitation. Abụ ahụ maọbụ egwu ahụ dị mkparị nne. I try my recitation. I say, God has something to say. God has something to say. Listen, listen, pay attention, for God has something to say. I am not here to entertain you this morning. I'm not here to demonstrate eloquence or high oratory power. I am here to bring the word of life. And again, when is not accidental, it's not incidental, it's not even coincidental. From ụbọchị amụrụ gị, God on the 26th of April 2026 na enwere okwu Chukwu ị ga-anụta. And ọda agwa gị okwu Chukwu a, I'm just a messenger. The message,
Anglican Church n'Igbo, ife anyị na-ekwu kịta bụ gịnị? Can I hear you? Okwu Chukwu, not okwu bishop, not okwu the preacher, even though many preachers na-ekwuzi okwu ha kịta. Maka ịma ụfọdụ n'ime anyị na-ekwu okwu Chukwu etoghị ana Chineke, na-ekwuzi ihe anyị chọrọ ikwu, na-agwa ndị mmadụ ihe anyị chọrọ ịgwa ha. Mana original intent and intention of preaching is to declare the whole counsel of God. I may not talk a lot for a long time, but I will speak and I will pray. Anana Mayogi, don't take this message this morning for granted. Whether you're a young person, adult, or elderly person, don't take it for granted. Before I go even chok, I go on to ma webe mmụọ Chineke tinye ka I go. Since no tutu, I don't know why that question kept on coming. Immediately after my quiet time, got up from the bed, that question this morning, I don't know how it came. Since no one a chance to hear, that question is coming. And what is that question? Why do people go to church? So Machok customize the question, personalize it. Chukeno nwegi not, don't verbalize it. Why do I go to church? Because when the purpose of everything, anything is not known, abuse becomes inevitable. When the purpose of anything in life is not known, abuse becomes inevitable. Imagine if you're a joker, or you go to church for the wrong reason, oburunden soka, asegina nkege ekbobene. Sorry, on the soka anyway, soka can see if ever. I don't crusade no pew soka since last week. So she soka, so I'm my son soka. So opokwa ne mara hije joker, nkege emegogini. Bomene. Check that question very well. That's not my topic, but that since I woke up this morning, because a song, why do people go to church? Came into the chance, I made that question. Why do people go to church? Ọtụtụ mmadụ nwere reason ị na-ebe a n'ụtụtụ a. Anyị bịa ịbịa gbara egwu. Ịbịa afọ onye efubeghị before. Ọ na-amụnye gị n'ụlọ ụka ihe ejerịrị ụka on Sunday. Ọ na ịbịara asị ịnara ekpere mana nwere asụsụ ada anọ kịta. Na ejere nnara ekpere. Na-awagharị. Ndị nnakọnọcha ya ụfọdụ efuo maka ịnakọta ya ụfọdụ ya adapụcha n'ụzọ. So, amara m ihe iji bịa mana ajụjụ ahụ papa nke eluigwe ajụ ya. But let me give you a hint. In addition to all the reasons you may adduce, ije wepụta ije aga ụka, if the primary, the central, and the pivotal reason ije eje ụka abụrụ ka ịkwado alaeze Chineke ifuola. Ịnụ ihe m kwuru n'imego gịnị? Ọ bụrụ na let me go to church to hear the word of God so that I can come up in my life, morality, spirituality, understanding of the word of God, so that I can pray better, I can relate better, I can love better, I can forgive better, I can worship God better, so that at the end of the day, I will make it into the kingdom. Every other reason is baba. Is that your reason for going to church?
I have asked that question. The answer lies with you. I go Bible. No, I go by the Bible. Eh? I said, I thought about Igbo. Lesson ni lago ever on an answer so Igbo. Bible Igbo adi ever. Venerable. Repent. The kingdom of God is at hand. Okay, everyone nwere nke Igbo ka nso n'ụnụ gụwa nke oyibo. Maka eche m Bible Igbo dị ebe a, onwe ihe nchọwara ego n'Igbo kịta. Maka, let me tell you, proper education. Ọ bụrụ na Igbo onye Hausa ma onye Yoruba ma onye Igbo, ihe gosiri na ịma akwụkwọ ọfụma, ihe amagodo asụsụ ndị bụ unu. Ọ bụrụ na ị nọ ebe a, bunye m ya. Ọ bụrụ na ị nọ ebe a, ị mara agụ Igbo, ị mara asụ Igbo, aha gị bụ Alaba Otu. Unu ma ndị bụ ndị Alaba Otu? You can't, that's why I tell people, I read everything Igbo. Ịbịazie n'oyibo a, I sụọ ya fụ isi ya. Maka na eriri ọmụgwọ akwụkwọ m eri. Mana ifuru bekee, ọ bịara abịa. Igbo asụsụ anyị. And also ndị be anyị ka ị asị mmadụ ka afa nwa gị, ọkwa nwaanyị na-ere granọt na village. Isi obere nwa gị na-anọ nne ka afa ya, asị inode hia Igbo. Onye nọ na village ere akara. Inode uche na hear and understand both. Because those are going to be illiterate. Oje maburo Igbo maburo eto na ala. Iche na hear and understand both. That boy nwa ahụ kịta nwa ahụ adadu ihe na-ekwu. Gịnị ka ọ dị-eme? No, you must hear, but you may not. This morning, this is how I start my sermons. People should relax, then I will preach. Are you relaxed now? Let's look at the Bible. Opopo. Isinkiri na no. That's the theme of this the program, Exodus chapter 14. Ejim Bible, I will read it in English, but can be done in Igbo. Because Isiokwu crusade, the program is very important. Isiokwu abo, ndị Egypt a ọnụ na-ahụ tata, ọ na-agaghị ahụkwa ha ọzọ ruo mgbe ebighị. For the Egyptians whom you see today, you shall see them again no more forever. Jehovah wee gwa Moses okwu sị, gwa ụmụ Israel ka ha chigharịa, ma ụlọ ikwu ha n'iru Pi Hahirot, n'etiti Migdol, n'oke osimiri n'iru Beelzefon, na ncherịta iru ya ka unu ga-ama ụlọ ikwu n'akụkụ oke osimiri. Fero ga-ekwukwa okwu banyere ụmụ Israel sị, ndị atụhiwero n'ala ka ha bụ, ọzara emechibidowo ha n'ime. M ga-emekwa ka obi Fero dị ike, ọ ga-achụkwa ha n'azụ, a ga-asọpụkwara n'arụ Fero na n'arụ ụmụ ndị agha ya niile. Ndị Egypt ga-amarakwa na mụ onwe m bụ Jehovah. That statement, if you read it in English, that verse 3, the last statement is very important. If you read it in English, or say, and they did so. Igbo say, ha we mee otu a. Mark that statement. We will come back to it. Maka ịma na anyị je na maburu verse 13.
Egyptians you see today, you shall see no more. Amen. Receive it, grab it, snatch it. But what we're dealing with is very, very critical. How we may go says Egypt and Israel abala ugwo. Obi fọrọ na ndị ọrụ ya wee chigharịa imegide ndị Israel asị, gịnị bụ nke a anyị meworo na anyị ezipụwo Israel n'ife anyị? Wee jikere ụgbọala ya, chịrịkwa ndị ya iso ha. Ọ chịrịkwa nnọọ ụgbọala na ọgụ 10 arọpụtara woro, na ụgbọala niile nke Egypt, na ndị isi agha n'elu ha niile. Jehova mee ka obi Fero bụ eze Egypt dị ike, o wee chụọ ụmụ Israel n'azụ. Ụmụ Israel na-ewerekwa aka dị elu pụọ. You know, that's one issue with old Igbo translation. They go and know Igbo, where aka dị elu hold the proper translation. Because here Igbo say, the Israelites went out in boldness. That's the great thing. So aka dị elu abụghị the translation of boldness. But be that as it may, let's go. Verse gịnị ka mmandị soma agụ Bible a? Ọkwa 9 ka m ga-agụ kịta. Ndị Egypt wee na-achụ ha n'azụ bụ ịnyịnya niile nke ụgbọala niile nke Fero na ndị ịnyịnya ya na usu ndị agha ya wee rue ha arụ ka ha na-amụ ilu ukwu ha n'akụkụ oke osimiri, n'akụkụ Pi-Hahirot, n'iru Baal-Zephon. Fero wee bịarue nso ime Israel wee welie anya ha, ma lee ndị Ijipt na-ebuli ije n'azụ ha, ha wee tụọ egwu nke ukwuu. Ụmụ Israel wee mee gịnị? I'll just show you a few things they did that moved God to intervene in their situation. I'll just show you. Some of us who buying a challenge, I take away ihe. We run to different places for solution. Run to people, run to native doctors, some run to court, some run to a lot of things. Some run even to Engomanya. And so Wakaria Engomanya chefu ehowa. Wakuru Maya. Tiku Maya. And him and Maya de funny. It's a mental sedative. Engwaya. Where cement take in isi. Ichena ihe bena. Ontera hochaora Chineke asachapụ cement a. Mmanya pụọ gị n'anya. Ị mara na mmiri dọ n'eju. Ibidokwa ebe kwụsịrị. So mmanya hụrụ solution. Ha wee tikuo Jehovah. That's the solution. Ha tikuo Jehovah. Let me know where I am. Verse what? 30. Verse 11. Hasi Moses. Mana problem ndị abụọ amara m okwukwe ha ji tiku Jehovah. Many of us pray a lot, but we don't have faith. That's a very big problem to our prayers. Many of us pray a lot, but faith is lacking. These same people, for a challenge, ran to God, cried to God. That should have been their confidence and their consolation and comfort. They will say, now we have tabled this matter to God. Let's go. But look at verse 12 or verse 11. Verse 11. Undi atikuru Jehovah. Leya hasi Moses. Hachigaka gakuwe Moses. Ọbụna n'ihi ili adịghị n'Egypt na-echepụ
Why? Enwuno Zara. Ndị akpere ekpere. Lay their confession. You know, most of the times we contradict our prayer with our confession. Akika niile ba uzili. To them, ọnọdụ ha nọ kịta enwere solution ọnwụ na-abịa. So ha kpebi ikpe ili. You know, some of us will challenge the way we talk, even Christians. Ịjụọ nwa Chineke na ka eke ahịa si aga sị obodo bụ igwe ndị bi na ya aga. That's a serious challenge. What you confess your mouth becomes your possession. I went to a family one day, visit here. Obere nwa last born ha where ka the boy si akpa agwa. Obere nwa ko Ufe bata ọ dị agha rinne. Bona ha mechiri akwụkwọ that day. Were report card adabata. Mona papia no la palo, Ufe pro papia de ten. Ufe bana kitchen. Na efegharị I chen ọbara first. You know, if you go say efegharị onye ọbụla papa ya sị ha agụbe ma abatala. Bataraza papa here mechigo fepru papa no me ba mama ya no fepru report card na kitchen vam. So this boy akpa ike there. Never you. I saw a report card. This boy bara 39 out of 40. I told him 39 out of a friend Papa na kitchen say Papa let report card. But that's not the concern of my story. My story about confession. So my Papa has the report card. I know Papa that cha. Where Burundi in a kitchen puta. Something worried me and I had to stand to fight it. Father boy, the book of I go there. I go come. When I was in mad I go. But over I go on my problem. I go can be for bravery. But to be I can stand on cable. I say on cable. But here can you see listen. Say I don't surprise. No, you see block. Isi block, okay, isi mkibu. So isi block. My concern was the isi block. Fathers and parents, listen to me. Be careful what you pronounce on your children. Did you hear me? Be very careful what you pronounce on your children, no matter what they do. Apart from God's authority, parental authority is too powerful. Whatever a father declares on the child or a mother, that child is going to live with that thing. So immediately the father made that pronouncement, easy block, okay, but excuse me, sir. Bring that boy back. What's the matter? I insisted. They brought back the boy. I said, lay hand on this boy and tell him the boy is a block. Nega makuko. Nega pasi akuko. I said, yeah, go to sikwe. Iya oranye jogobele na ma go no 39 out of 40. Okay, here boy, one say you must do it. People of God, I know what I was fighting. There is power in spoken word. Upon yourself, no matter how tight you are, especially when you are a Christian, no matter how tight your situation is, be careful what you say. If not by the mercy of God, this confession whom Israel made would have kept them in the Red Sea and delivered. They were telling Moses, on Ili, on Egypt.
iji chepụta anyị ka elie anyị na mmiri. So the man revoked that cause. Oh, I'm bishop, I'm Archdeacon. Oh, Archdeacon say, I'm say, Oboro ihe nsi gị kwuo. Oboro nke nsi kwuo ihe ikwu kwugasịa. O si nwa m eboro isi block. Ị ga-ama akwụkwọ, ị ga-aga n'iru. See, I now called the boy. I said, small boy, kneel down. From now, I use my priestly office to revoke any spirit of illiteracy you inherited from anybody. It looks simple to you. But that day, come man of God changed the story of that boy. I talk with you now. That boy is a consultant gynecologist. Whenever the father sees me, he remembers that thing. Any day, happy Abuja now. Papa have him, thank you for that day. No tungwa se ton no mawa akwụkwọ ya maro na benna na ha dị ụmụ nwoke no na ụmụ nwaanyị to iti mpataka ha niile ha da pass akwụkwọ so ya sị na osukwa da shekwe ya nwa ya that thank God I came. From that day he said he learned his lesson. Amaro nke ikwugoro mana ị ga-ekwughachi ụfọdụ n'ụtụtụ a. No, we're going to pray. We're going to pray. Some of the things happening around us and in our families, in our businesses. One day, on Isha. To battle out glass. I know a traffic jam, no worker. Nishu tutu, Webenaga. And say, Nagawaga. I say, no, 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 the get out, boro. Then whatever Naga. Ajay Behan, a tree Gigi. Nene. Mado or I don't know tutu. Police issue ye. Press ye. Otanozo, ebe koneje. Oje choijiji. We think it's an expression. No. Setama. Once you say it, ochiri jiji sowegi. What do you think when the Bible said, listen to me, when there is a casting down anywhere, a child of God should say what? There is a lifting up. Confession. So, Yenje Banyeva Hobo, Israel said Moses, or the Nilia, the Egypt, Egypt, Chipatai, never. Kine Ijewuna Ozara. Kine Bunkai Meworai, Ni Mekai in Egypt, Megane. But these people in a great deliverance. Obugin Kabo Kunka Egwaragin Egypt to say, Moses Rapwine. Kai we fend Egypt. Ni no da I am my fend Egypt, carry I won on Zara. If we saw Hannah, who's a get up again. I don't know what you're seeing. In your business, what are you seeing? In those your children, what are you seeing? In your marriage, what are you seeing? But thank God for Moses. Verse 13, baby, so quiet. Genesis 14:13. Are you still with me? Moses was sent to Israel. The people that were talking to him were over 836 men who were talking to him here. If you read extra biblical materials, not including women. In Israel, when men are counted and when men are speaking, women and children are not counted. So the men that were talking to him were about 826,000. But one man stood. Say, oh no, atona. You know, an Anglican church, they anchored on the scripture. When I have a church,
Imana ijide ekpere na abu. Before any hymn, the Bible quotation is where we tell the hymn. The name. Do you know about it? No, this church is concretely scripture based. So when some fundo kai for the kana bare ada gaja Anglican yesoro na aka kebe na aka kita yana aka Holy Ghost pushing down incorporated. Ne. Agomwero da fu ka de rokita. First thing Moses is Hamaka, one of the greatest weapon of mass destruction and captivity Satan uses against anybody is a weapon of fear. So Moses knew it. And that is one message I want to give you this morning. No matter what is happening around you, please, fear not. You're going to grab 188. Eatola egu kenyo sigi mewe Nela Chineke Onuwo Esute nakwai Ogebui Isigi. Somebody can agwa n'ụtụtụ a. N'ime nsogbu nkụwa gịnị ka Chineke na-eme? Ọ na-akwara gị ụzọ chere mgbe ya abalị ka gị dị n'ụbọchị ọnụ. Ke ihe ọzọ ị chọrọ ka agwa gị? Ihe anyị na-akaụntụ bụ abalị ka ụmụ Israel metiri ebe a. Abalị ndị Ijipt na abalị osimiri uhie, the Red Sea. Ha che na nke ha agwụgo. Ha na-akọzi akụkọ ili na ọnwụ. Moses sị ha, o setia aka ya gịnị ga-egbochi ya mgbe ọ ga-alụrụ ndị ya ọgụ onye ga-emegide. O nwere ndị nọ ebe a n'ụtụtụ a, ọ bụ na iji okwukwe bịa ụka, after this morning Jehovah will fight for you. Fear not. I know life is full of challenges. And let me tell you, anybody say, Pastor Pekpere, no, it is impossible to exist in the world without challenges of life. Challenges of life spices you to become full humanity. One day, very wonderful, big, massive crowd. And a miracle. How many of you catch origin Sobunowa? Challenge of life. So I will pray this morning for you. There will be no more challenge in your life. Amen. And shake everywhere. Ndị a niile achọrọzi nsogbu n'ụwa, achọrọzi challenge ife na-aganyere ha aja n'ute, kwụrụ n'ọtọ, gekwenụ ntị ka nye unu prayer point unu tupu m ekpe. Na tupu agbasa program a, tupu ịlarue, unu niile ga-aba mọchụarị nwụọ. Ịhụ speed onye ọbụla ji nọdụ. I told them the only person enwero challenge in life bụ onye dina n'ebe a mortuary. Nobody, even President Tinubu kwage challenge eketa say ajido presidency. Nobody is without challenge. Challenge is normal, but the difference is attitude when challenges come.
Second difference is the camp you run to deal with your challenge. That was almost the mistake the Israelites were making here. Initially, they ran to the right person and they cried to the Lord. Lamentation. Moses is a man of God. He said, 1. Atola. Number 2. There are things he told them there. Uzono. But how did the English put it? Stand. Especially in the Anglican. If God will deal with your Egyptians, you must stand still. Some of us need shege no pa. Mayana ko shege. After shege, wete shege banza. Unwe ndị ụkwụ ha taya dị n'ụkwụ ha. Program a na-eme na dị wonderful since Sunday ruo tata. Unwe ndị na-ebe a conclude oye tata. Ụtụtụ echi okole akpa. Ọ na-eje mountain n'ọta. On a mountain in Ogun State. Because nekata ndị mmadụ Chineke abụrụzi Chineke na-aza ekpere everywhere until area ugwu. Agwọ togbuo gị ebe ahụ. You know, when I look at the things we do, yaje mountain, ime gịnị? Ikpe ekpere. Chineke ụsọ n'ugwu, erigote n'ugwu gị na ya nọ closer. Mano nke wube aidanye na ya mountain. Stand still. If an Anglican Church of the Messiah Okota, ihe ahụ Jacob kwuru mgbe ọ na-agba ọsọ ka m na-agwakwa ndị chọọchị a. Ọ sị ka Jacob na-agbapụ agbanarị nwanne nwoke, ọ bata na Luz, chi ejiela, o buru okwute tọgbọ n'ala. Dị n'ala ka ya larụ ebe a chifo. Ya continue n'ime ebe ahụ ka ọ nọzi n'abalị lada si n'eluigwe gbadata n'ebe ọ dị na ndị mmụọ ozi na-agbago na-agbadata. Jacob kwunyesi Jehova nọ n'ebe a mana mụ onwe m amaghị ya. Ndị Anglican Church of Messiah unu mana Jehova nọ n'ebe a? No, I'm talking to us. Onye kparagaza apọ ihe Chineke na anyị na-ekwu, ahịa ụkọchukwu anyị na-ekwu, which means Chineke nke iji abịa ụka. Ị makwa afọ ụnụ ụka ụnụ. Gịnị bụ Messiah? The anointed one to save and deliver. He's here. You know, when this church called Anglican Church started, and when we grew up, we met it. Church and culture. Na-emeche ụka rapụzie security bịa ụfọdụ ihe na-echange. Ada agbachi Anglican Church completely. Emeche this door, gbachie every other door. But this door, at times, mechie nka. This one, omango oge ba mana ezigbo onye Anglican mana ọbịa. Mee ya oge. For what reason? Our members run there for personal encounter. And how many of you still go to church on your own to pray? Akwaga ụfọdụ akpakịta, ụfọdụ nwere ike ịkwapụ, ụfọdụ wee bịa. Nwa ụmụ nwaanyị iwe wekwa n'ọnụ biko. Nwa ụmụ nwaanyị ga-emeghe akpa ha. Shop. Olive oil there. Holy water there. Miracle handkerchief there, mantle there, mustard seed there, crude oil there, back to sender handkerchief. No fuck. Are you a native doctor?